na-ahụ gị ya dịka ndị nne na nne na-ege anyị ntị ụmụ na isi mbido ọ na-adị anyị mma ihe ọ bụla ekwuru anyị na-agbakwu n'ebe ọ ga-abara unu unu anụgo na Nwaada Ebele sị na obi ụtọ ya bụ na nne na nna ya nyere ya nkwado zuru oke ịga n'ime ihe na-atọrọ ndụ ọ kpọchiọkwanye ya ịgakwa gụọ akwụkwọ bụrụkwa onye mmụta n'ụbọchị nke taata. Nne ịma na o nwere ajụjụ nchọbụrụ ịjụ gị mana dịka ị na-akọwa onwe gị ọ dịka ikwugo ụfọdụ n'ime ha maka achọrọ m ịjụ gị ihe ị na-eme ọ kwụsịrị n'obodo anyị bụ Naijiria ka imedu gị esi n'obodo anyị bụ Naijiria pụọ apụ onwego mgbe a kpọrọ gị bịa n'obodo ndị ọzọ na-abụghị obodo Naijiria bịa gbuo opi? Of course, I want to program more self outside ebe niile. And because don't be doing her actually. Imana only her and may recognize in our country. All the music in and all this go I can as an accountant. Okay. Actually na sim game chori name na flute. No kata no si no flute kam chori jena. Na nga obodo ozo je me ha na ihe ama mba we si na Nigeria. Maka we ihe ji mara anyị. But obun dinaya and preparation can ask me no ihe akam chọrọ ime. So even my CEO then my boss is na I'm nyere m aka na ihe am na-eme onwe isi ọmambaragu ka ihe mmadụ ga-asị na ọ na-eme accounting na ihe aka ọ chọrọ ije na-agbu opi but mgbe m kwado i resign ọbịama na ha so akpọgo m and so that thing yem passion abịa nyere m aka kwa video recording I with my own songs name my own compositions name my own radio so akpọgo m for so many places he made this and I made with different kind of artists like T-Mac before mputa so onye dịka T-Mac ka na-anụ n'afọ this n'obodo anyị yes and T-Mac ka na-eme ya ka like the obodo anyị like mụnwa na anyị na-eme ka language anyị na-asụ ejigo m ya wee mee only language anyị na-asụ na Nigeria ma Igbo Hausa, Yoruba, different types of tribes so na-eme different na-emekwa ka English na-emekwa ka classical contemporary jazz so yeah, but I'm the first professional flutist in Nigeria. O nwere ihe ikwu kita nji ofu ajụjụ ji bata m n'obi. O nwere ihe ikwu kita bara ezigbo uru. Ndị ọma na-ege anyị ntị. Unu nne ya na ọnụ Nwaada Ebele. Ihe ọbụla ịma na chi gị siri gị jee mee. Ekwena ka ihe ndị mmadụ na-ekwu. Of course. Metụta gị. Ị ga-anị ọ sị na mgbe ọ na-arụ ọrụ n'ebe ịma na ọrụ oyilu bụ ọrụ mmanụ bụ ihe onye ọbụla na-achụ n'obodo anyị. Onye nọ n'ọrụ mmanụ jiri aka ya pụta ka ọ bịa jee gbuo opi. Ama m mana ọtụtụ ndị mmadụ ga-ekwu ihe dị iche iche mana maka ọma ihe ọ chọrọ ime ọma ihe na-anụ ya ọkụ n'obi ọma ihe ya na chi ya na-akpa ọkwụsi ike n'ụbọchị nke taata igbu opi emego gịnị akpọgo gị ebe dị iche iche. Ndị ọma na-ege ntị unu anyị ga-aga obere ezumike n'ezumike a anyị ga-egosi unu ụmụ ihe ntụrụndụ dị iche iche ụmụ nwaanyị na-eme ụmụ nwaanyị ndị obodo anyị na ndị ọzọ unu chebiri anyị na-agakwa n'ebe ọbụla. Ndewo unu.